ịma otu esi ekpu okpu a okpu nwa agọrọ ịma ebe ọ dị ya kwesịrị ịnọ ọ bụrụ na ọ nọrọ otu a nọrọ otu a nọrọ otu a maọbụ nọrọ otu a eme ihe ọ na-anọchi anya ya soro m ka ịmụta ọ bụrụ na okpu a nọrọ n'aka nri maọbụ ya nọrọ n'aka ịkpa ọ dịghị njọ n'aka nri maọbụ n'aka ịkpa dị mma ọ bụrụkwa na ọ nọrọ n'aka nri otu a ihe ọ pụtara bụ na onye ahụ nwere ebe ọ na-aga ihe dịka ememme ị nwere ike dosi ya n'aka nri dosi ya n'aka ịkpa chetakwa na ị ga-abụ onye echiri echichi tupu gị ikpuru okpu a ọ bụghị ihe ụmụaka ji egwu egwuregwu ọ dị mma ọ bụrụ na ya bụ ọdụ okpu a nọrọ n'ihu ihe ọ na-egosipụta bụ na na ndụ gị na-aga n'ihu ma ọ bụkwanụ enwere ihe mere dị gị mkpa enwere ebe igbo ọsọ aga cheta na ndị Igbo na-abụ ha kwa ekele ha kwụrụ keleekwana onye ha na-ekele mara ka ihe si kwụrụ ya mana onye ọbụla hụrụ dosara ọdụ okpu ebe a biko chara ya n'ụzọ na ihe ọ na-aga dị ya mkpa ya nọrọkwanụ n'azụ ọ pụtara na ọ na-aga azụ ndụ ya na-aga azụ ma ọ bụkwa na ihe ọjọọ mere ma ọbụla mmadụ nwụrụ ngwanụ tinyezie ọnụ kwuo ihe ndị ọzọ idosa okpu ebe a na ebe a na ebe a na ebe a na-anọchi anya ya ọzọ abụrụ okpu a na-enwe nke ngwụcha ya ụtọ a na-acha ụcha nwee nke ngwụcha ya na-acha mmemme nwee nke ngwụcha ya na-acha ojii kedu ihe ha na-anọchi anya ka bụ ajụjụ dịrị gị ka eze kedu ihe ọ na-anọchi anya ya ihe ọzọ n'ebe ahụ bụ kedu nke bụ nke ya nke bụ nke ọ bụ kpọmkwem ya bụ nke bụ orijinal manụ nke bụ ke ndị Igbo mgbe gboo na-abụghị ke adịgboroja ezigbo okpu a kedu ihe eji amata ya ngwanụ ụwa mara gị mma nna o anyị palie ya ọ dị mma